mgbe ọbụla mma na ihe ejije ka m ga-eme emere m ihe abụọ maka mụ a o teela aka m chọrọ ime ihe ejije na ihe ndị ọzọ dị iche iche. Emere m civil engineering na school mana otu ọbụla m matara na ihe ejije ka m ga-eme. Agara m batara Lagos site na Abuja, first audition m mere wee ebe so ọba uru na abịa pawa anụ nwụrụ anwụ ihe. Mgbe m batara Lagos na Abuja mgbe m bido mee the first audition, nke ahụ otu m si bido na eme ihe ejije. Ihe projekti ọhụrụ m ji n'aka ugbu a bụ nke na-apụta ọhụrụ n'oge na-adịghị anya, nke bụ nke na-agakwa ọfụma. Ọ bụ akụkọ dị ezigbo mma, bụkwa nke na-eweta ọtụtụ ihe mmụta dị n'ime ya. Adịla m njikere ije hụ ya bụ ihe ejije otu ọ ga-esi wee pụta. N'eziokwu niile, ọ bụrụ ike ya bụ coronavirus butere ọtụtụ ihe ya dị slow, maka na ọtụtụ ndị mmadụ bụ ndị ngwaahịa ha ndị delayed nakwa ihe ndị ọzọ dị iche iche. Ụfọdụ ndị mmadụ ndị postponed project ha ji n'aka. N'akụkụ nke m, ọ gwụla naanị ihe m ga-asị nwere nsogbu. Eche m na ugbu a adị m more conscious ugbu a otu m si eme ihe, ka m mara otu ọ ga-esi wee gaa ọfụma. M na-adị conscious of my environment. Ugbu a ka m hụtaziri ihe ndụ pụtara. Mee nke gị hapụrụ Chineke ndị ọzọ. Mee ka shọ na ide obi na-adị gị mma mgbe ọbụla na ihe ọbụla ị na-eme. Ihe ọbụla aka gị chọtara ị na-eme, mee ya were obi gị niile mee ya, were ọṅụ niile mee ya. Enwe ike ịma onye ga-ahụ obere ihe ahụ ị na-akpọghị ihe, hụ ya kpọrọ ya ihe wee si ebe ahụ megige bụrụ mmadụ. Were ọrụ gị were kpọrọ ihe. Ejikwala ọrụ gị egwu egwu. Elekwala anya ma ọ gị na-eleda ihe ọbụla anya. 2020 akụziela anyị na anyị kwesịrị ịhụ onwe anyị n'anya. Anyị nidere each other otu ọbụla o si dapụta. Maka through COVID a ka anyị ọtụtụ ndị mmadụ anya ha mepere. Anyị nidere each other. Ihe ahụ eziokwu nwere ike ịgwa gị. The worst thing mere na this 2020 kwa this COVID, ọkwa the worst thing mere. Mana nke kacha mma wụ na m ka dị ndụ n'ụbọchị taa. Ọ bụ nke kacha mkpa maka na m ka nọ ebe a n'agbanyeghị ihe niile mere. M ka bụkwa onye dị ndụ, bụrụkwa onye ka nọ ebe a survive ihe a niile. Eziokwu, relationship lessons n'akụkụ m bụ eche m na oge niile ị kwesịrị ịdị ekele Chineke na ịdị ndụ na ihe niile. Aha m Dick Elvis, abụ m onye na-emepụta ihe ejije ihe m mụtara n'afọ 2020.